guys, you see your girl Shums, your one and only favorite girl. Okay guys, as you can see, today is the last day of Ikeji's of 2025 and it's happening live at Amazu Ikpaocha. Keep watching. As you can see masquerade, see, so everything is happening today. Don't forget to follow my page, share and comment. Alright, thank you so much. So guys, as I'm doing this video, I'm busy looking around so that can move if you're going to hotel. Understand? So thank you for watching and remember blessed. Okay? Mwah. Onye ọbụla bụ onye Izuogu ya magoro ụtụtụ ọbụla oge a na-eti mmụọ ga-apụta n'obodo kpagharịa n'ụtụtụ ahụ mekwe n'ebe niile ọ dị ọkụ. Ọ bụ na ị na-echu mmiri, ị na-aga ahịa, ị na-akpa nkụ, ọ kachasị ụmụ nwaanyị ịfụkwa anaghị gị na ọsọ emewe ichagharị ya n'ụzọ ka ọ bụkwa ịpịago ụtarị. Eziokwu ọ bụ na ịbụrụ onye Arondizuogu ị na-eme isikwa elot. Proudly Ndamazu Izuogu. So guys, ya bụ ụtụtụ ahụ ọ na-eme mmọnwụ gakwa n'ụlọ kwurịtacha onye ọbụla mee onye ọbụla obi aṅụrị. Oruzie oge ehihie onye ọbụla kwadowesị gawasị ebe a na-akpọ market square, ebe ọ na-ahịa ahịa na-azụkwa azụ. Amarọ m ka ndị obodo unu si eme. Obodo ọbụla nwere omenala nke ha. Onye mere eji asị omenala ndị dịrị ndị. Ogiri na-ahịa Izuogu nwere ife. Izuogu ejighị ọmụmụ egwu ma obere nwa ma okorobịa nwa ya eji mmụmụ egwu. Ọ bụ otu emume eji mara ndị Izuogu ọfụma. Obodo ọbụla nwere culture na tradition eji mara fa. Obodo ọbụla nwere festival ha na-celebrate na nke ha. Izuogu ihe eji mara anyị ọfụma bụ Ikeji. Ọsọkwa obere nwa egwu n'afọ, nwa eku n'aka, ọnụkwa aka ka akụrụ ogene n'egwu mmọnwụ obinie ebe ọ nọ. Obere oge ndị mmọnwụ ndị ọzọ ya agbakọ na ebe a na-akpọ market square. Dịka tata bụ oge ndị Amazu Ikpaocha ji eme emume nke ha. Obere oge mmọnwụ niile ya agbago n'ahịa a na-akpọ Eke, n'ahịa aka ya na wee zụpụgasị nke fọrọ. Izuogu.